Do you think it's necessary to do spiritual consultation before considering marriage with your partner? Yeah, thank you. Na ajụjụ gị ma ọ dị mma ka mmadụ jee jụọ ese gbasara onye ọ chọrọ ịnụ ma ya na onye ahụ enwere compatibility before marriage. Yes, ajụjụ gị mara mma. Nke bụ eziokwu bụ na ọ dị mma before ana m recommend ya before nwoke na nwaanyị anụ di na nwunye a ga-enwerịrị ịjụ ese mana mmadụ mana mmụọ. Yes, ịjụ ese mmụọ bụ na ị ga-ajụgoro ese ka ị malụ na ezumezu so gị na ezumezu sie ya bụ onye chọrọ ịnụ weda bụ nwoke ma ịbụ nwaanyị na-aga enwekwa compatibility. Yes, ihe maka na ọ nwere ihe ndị na-eri ka ndị na-asọ. Ọ bụrụ na ije ndụta nwaanyị ihe sue na ihe so gị adị adaba ma anaghị enwe conflict, and especially when the person ị na-achọ ịnụ adịrọ ready to adjust. Ya bụ gịnị ka m na-ekwu maka ya? Ọ dị mkpa ka ị gbaa afọ malụgolu na ndị otu gị na ndị otu ya enwere harmony. Enwe harmony nke bụ ofu, ha ekweta na ha ga-alụkọ ọrụ ọnụ. Ọ na-agba anyị na-agba n'afọ ya, anyị na-ajụ ma onye dị etu a ma osisi akwa ya ya izi ite nni ya, ite ọ ga-eji wee si nri akwa ihe osisi akwa ya ya izi akwa ekwu nni ya ọ dịbe onye dị etu a. Ya bụ na mmụọ si elu na mmụọ dị na ama ga-anabata ya ma ọ bụrụ na ọ bịa. Na ajụcha nke ahụ achọpụta na ụmụ mmụọ si na anyị ga-anabata ya ma si mee nke a mee nke a mee nke a emee ya ka agwa ofu. Nke bụ enwere physical compatibility. Onye bata na ndị gboo na-ajụ ese. Mụnwa na onwe m na-erekọmend na ị kwesịrị ịjụ ese n'isi nwata nwaanyị mara ka karakta ya dị, mmadụ ka omume ya dị. Eziokwu na anyị na-anụzi ihe afọ onye Anambra ọ na-anụ onye Ebonyi steeti ebee ka emiti na social media ma ọ na-emiti na Lagos. O nwere ike ma ha amachana the family background or gbasara the girl in question or the man in question. Mana ihe na-ajụ ndị mmadụ si na-enwe time for courtship. Courtship na-ekwu maka ya bụrụ sịkwaba iko, but what courtship na-ekwu maka ya bụ gịnị ya nwee intensive dialogue, intensive chat, discussions, the terms and condition. Malụ nwata nwaanyị ya ma nwata nwoke ya na-achọ ịnụ kere ya purpose and vision and goals in life. Onye ya na-achọ ịnụ kere purpose ya, vision ya and set goals in life. Gịnị ọ na-eje the same place. Nke bụ very important. Ihe ji anụ di na nwunye ụfọdụ na-ekwu okwu love, ụfọdụ na mana na-achọ ịgwa gị na ihe dị mkpa bụ onye gị na ya ga-anọ in agreement. O nwere onye ọ bụrụ na ị na-ekwu okwu compatibility, o nwere onye ị ga-enweta n'ụwa ga-abụ 100% compatible to you. Not possible. Na gị na mmadụ na like kwa bọọlụ ị bụrụ introvert, ya ma bụrụ introvert is not, that one is not enough to say na gị na ya dị compatible. Iji maatụ, o nwere di na nwunye nwere ike ịpụta nwaanyị nke a na nwaanyị anaghị ka a na-agba ya ọkụ wee na-anakpu ụla, nwoke a na-achọ ka agbanyụ ọkụ. Ịfụrụ ya? So mana agreement unu ga-enwezi iwu mmadụ isi oke in order to come, nwaanyị ga-eshift, nwoke eshift, unu nwere ike si oke ngwa let toilet light be on so that ka a na-enwe deflection of light na bedroom. Then mana ọkụ bedroom agbanyụrụ agbanyụ. Ya unu abịa na ya the middle of agreement atụka nji mara gị. So ihe ọ pụtara na ọ ga-abụrịrị nwaanyị gị na ekpa nkata ma nwaanyị ma nwoke kpaa nkata ma onye a gị na ya ebi ọ bụ somebody too rigid, adọrọ flexible. Ọ bụrụ na ọ bụrụ ọdọrọ too rigid, ọ somebody na o kwechiri jụ na ọ mere shift grand ma asị gị gbawa ọsọ. Mana ọ bụrụ na onye gị na ekpa nkata efu na onye abụ onye she's willing to learn, you as a man is also willing to adjust. Na ihe dị mkpa na di na nwunye bụ agreement. Onye na-sustain marriage, agreement, agreed to trust each other, agreed to live in peace, agreed to work in one dimension and everything. So ọ ga-abụrịrị nkwekọrịta. Don't allow what they so-called love to mislead you. Onwe ihe a na-akpọ infatuation. You nwere ike iche na onye abụ love and nke ọzọ. So ọ bụrụ na truly na-enwe genuine love, ị ga-adị willing to let go and adjust. Ị ga-adị selfish, but ịdị self-centered nke ihe ụlọ ọbụla ya. So ihe na-ekwu na ya bụ na gị na onye ahụ kpaa nkata ọfụma extensively, mara na onye a onye kwetara na ya bụ ụzọ mara ambitions ya in life.
were to say, what of Obuna no meet each other up to each other exactly? Will you come down to your mountain to meet at the particular point? Or say, cha, no, meet this example, one year on. Example, na mother saying here, children, why I will be billionaire. My name, Tanzania. Or Ganaba. Manobro no say, okay, Melobana. Naturally, billionaire. However, they can manage a millionaire. And go on a few Tanzania, mania, in a ambition, in a millionaire. Then, when I won't go compromise. At a country, Malaga, Henry Malaga, Tobona, he got one ball full. He had one in our song. Nihonya one I like. Already compromise. Can have a meeting point. So, to find out no I cannot compromise, cannot adjust. We meeting point. Obro need a hope. They na chonye yabu 100% compatible with you, my brother, my sister, or do anywhere in the world. So, you may inquire if you know onye cholo ye me adjust. Kagene week where meet here at the when we can build a new home, then you can go with it. So, however, so eba find empa. Imekwa dan chop that door song. Eba check him and I'm check him and I'm more character wise. Before you buy any me, your marriage. Dalo.